Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Ekene m nwoke, ekene m nwanyị. Tata bụ Nkwọ. Asị m ka chi nkwọ tata kwọtara anyị ndụ, kwọtara anyị ihe ọma, kwọtara anyị ndo na ọnwụ. Ya ọma n'aka nri anyị, n'aka ekpe anyị, n'ihu anyị, n'azụ anyị. Anyị gbuo ka anyị gbute ihe ọma. Asị m afịa niile na-azụ tata n'ala Igbo, afịa nkwa niile na-azụ tata n'ala Igbo, ka a zụtara anyị udo, zụtara anyị ihe akụ akụ na ihe nwe nwe. Asị m onye chụọ anyị ada, ọ bịara igbu anyị gbuo onwe ya. Onye si na ya ya adị na onye aha ya adị. Ọmaka melụ mmadụ niile. Bọsị Nkwọ, bọsị Eke, bọsị Orie, bọsị Afọ, na afịa na-anọ n'ụbọchị na-anọ. Ise. Ndewonu. Abụkwa m onye nke gị, Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu n'ihe gbasara ọdịnala. Maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ana m ekwe ya na-ekwusi ike sị na onye ọbụla na-eme ọdịnala na-asọ nsọ ala. Onye ọbụla na-eme ọdịnala na-ebi ogologo ndụ. Onye ọbụla na-eme ọdịnala na-asọ ihe ana na-asọ, ọ na-ebi ndụ ọjọọ. Isiokwu nji maka ya wee tata bụ ịkụ mmụọ mba-mba. Ịkụ mmụọ mba-mba. Abịa n'ala Igbo, e nwere ọtụtụ arụsị dị iche iche. E nwere arụsị eji ekpere ọma. E nwere mmụọ na-apụ apụ. O nwere arụsị na-apịawa ndị amoosu azụ. Ị makwa nke a? Ọ dị mkpa na mmadụ bụ onye Igbo ga-akụ mmụọ mba-mba. Mgbe m na-ekwu maka ịkụ mmụọ mba-mba, m na-ekwu maka arụsị, ịkụ arụsị mba. Arụsị is for justice. O nwere ọtụtụ ihe dị iche iche mmụọ dị n'ala Igbo ji apụ. O nwere arụsị ji eke apụ. O nwere arụsị ji ubi apụ. O nwere arụsị ji agụ apụ. O nwere arụsị ji nkịta apụ. O nwere arụsị ji ọkụ apụ. O nwere arụsị ji tọnda apụ. O nwere arụsị ji mmiri apụ. Ị makwa nke a? O nwere arụsị ji mmadụ apụ. Mmụọ deception. Ịnwa anwa atụọ gị n'arụsị dị ụta. Ọ ga na-eji nwaanyị na-evisiti gị. O nwere ike ibute nwaanyị n'ụzọ iche n'ọnwa agbọghọbịa marụ na arụsị. Ịbanye n'ime ụlọ, gbanyere gị fim, ikirie ya. Mmụọ dị n'ala Igbo dị iche iche nwere ihe dị iche iche o ji apụ. Mmụọ dị ụta dị mma mmadụ ịkụ ya mba. Gịnị bụ mmadụ ịkụ mmụọ mba? Ịgbakwuru mmụọ for protection and for prosperity. Ndị Igbo sị na-achọta ndụ achọba akụ. Ọ ndụ na akụ, akụ ọmụmụ, akụ ihe mkpata, ihe enwe. Ọnyanwa bụ ọfọ niile nwoke na-agọ na ndụ ya. Ndụ na ihe nweta na ọmụmụ na ihe eji ebi ndụ ọ dị mma. Ọ mmụọ
na-achọtalụ mmadụ ihe a. Mmụọ dị otu a, some of them eji nkịta echikwa ha, some bụ ebini, some efi, some ewu, some ọkụkọ. Mmụọ niile a na-agwa gị, each one like mmụọ na-eri nkịta na-abụ ụbụ, nke ya bụ oje ọbụtara gị oje ọma bute ya ọbụtara gị. Mmụọ na-eri pidgin bụ oje ọma bute ya ọbụtara gị. Mmụọ na-eri ebini ụta ka o si eje, ọ na-eje ọ na-adụsa ebe ọ bụ na ụzọ chiri echi, ọ jiri isi ya na-adụsi ya. Ụta ka mmụọ na-eri efi dị. Ọ pụtakwa na mmụọ na-eri ewu na ọkụkọ dị wiki. Mana ịgachi n'isiokwu nji maka ya wee bịa, mana mgbe ụfọdụ ọ na-adị mma ịkụzikata akparị amụ. Ịga n'isiokwu nji maka ya wee bịa, ọ dị mkpa mmadụ ịkụ mmụọ mba. Ịkụ mmụọ mba dị ka in form of for protection, preservation and prosperity. Ọ dị in form of imejọ. For instance, imejọlụ ma ọ na imejọ ha deity or mother ọ mmadụ a na-achụ gị ọsọ, iwefu mmadụ ọzọ ka ọ na-abịa, okenye wee gbalụ wee gbakwuru okenye ahụ wee gaa na azụ ya sị ya, biko akụ nge mba, biko ekwekwana ka mmanya tie m, ekwana ka mpanya tie m, ma ekwana ka onye a na-achụ m tie m. Ikwuru mmụọ ahụ n'azụ, ihe ikwuru onye ahụ n'azụ, onye ahụ ga-eme bụ oje ịmagide onye ahụ kụọ ya mba. Ihe onye ahụ ga-eme bụ oje ọkpụfee gị n'azụ ya were aka jide gị. Irrespective of onye ahụ na-achụ gị, ihe ọ ga-agwa onye ahụ bụ, nwatakịrị agbata bịa kụọ m mba, biko ịma ntị ihe, biko don't beat this child, maka na o mee gịnị, ọ bịara bịa kụọ m mba. Respect me for the fact na nwa bịa na ahụ m bịa kụọ m mba. Ọ dị protected, ọ dị free. And nke bụ eziokwu bụ na ọ mata ihe ọ bụla imelụ mma gị ahụ, ma onye ahụ na-achụ gị, onye ahụ will not beat you. O tie gị ihe ebe ahụ, ya na onye ahụ ịkụrụ mba eme gịnị, efe sie ya. Ụta ka ọ dị mgbe mmadụ kụrụ gịnị, mmụọ mba. Mgbe mmadụ kụrụ alụsị mba, mmụọ na-apụ apụ mba. And na ọ bụrụ na onye mma gị nwere ike, ọ bụrụ na mma gị ọsị gị oke, ọkwene ya n'azụ, ọkwene ngwa imecha natawanube m ka mfụ gị. Ihe onye ahụ ga-eme bụ gịnị, for that time ọ bụgodo na o ji ogonyegodo gị, ọ bụrụ na imejọrọ ya abalụ gị mba ahụ, nke a bụ eziokwu, ogenye gị ihe, o nwere ike o mechaa oji nwa ya ọkpọrọ gị na ji emezie ihe dị n'etiti gị na mma gị ahụ ma mpa gị ahụ. Mana ihe dị assured bụ na that person will never allow your mother or your father to lay his or her hands on you. Nke ahụ bụ ihe dị certain. Nke ahụ dị certain. Ụta ka ọ dị mmadụ ịgbakwuru mmụọ wee kwụọ mmụọ mba. Ịkwụọ mmụọ mba, it is sure of your protection. Ịdịgo identified with mmụọ ahụ. Mmụọ ahụ amagoro onye ịbụ. Afọ gị adịgo registered na mmụọ ahụ. Mmụọ ahụ fụ ha na onye na-apụla n'ihe ọjọọ ime gị, ọ ga-eje gbalụ gị ọgụ. Ọ fụ ha na onye na-achị nna gị oke gị, ọ ga-eje gbalụ gị ọgụ. Ọ fụ ha na onye chọrọ ikwuchi gị ụzọ, ọ ga-eje gbalụ gị ọgụ. Ọ fụ ihe ọma ọ ga-ewetelu gị, ọ ga-ewetelu gị. Ọ dị mkpa. Ana m agwa ụmụ Igbo si ụmụ Igbo, unu ajizina je na-agwọ ọgwụ. Ọgwụ agwọrọ agwọ ekechiri ekechi enwere ka o si enyere mmadụ aka. Ihe kacha mkpa bụ gịnị, mmadụ na mmụọ ya na ya so ịdị na mma. Imezi ihe dị n'ụzọ gị, gị na arụsị dị na mma, bụrụ enyi nyere mmụọ dị iche iche. Eziokwu ị na-eme ya, ndị mmadụ ga na-asị na ị na-agwọ ọgwụ, na ị na-eme nke a, na ị na-eme ka, maka gịnị na ha tara igo gị several times, mana ha kwatunwuru gị. Ha kwatunwuru gị. Ha wee mee gịnị, ha wee temzie ya na ị na-agwọ ọgwụ. Ha mara na mmụọ. Ifunugo ka mmadụ gwọgidelu gị ọgwụ ma o megide gị attack na nlọ, pụtazie fisika.
Mbọsị ọbụla mmadụ megide gị attack na nlọ, o jiri iru a particular woman or different faces or different men, ma o jiri iwu pusi na-abịa eme gị attack, ọ nọgidezie ọpụtazie all of a sudden ịpụta ka ị gaa n'ụzọ pusi abịa kwụrụ chapụta anya blọkụọ gị n'ụzọ. It shows that n'ike agwụwago ha. Ihe ọ pụtara ime bụ ka o gosi gị onwe ya n'ihe anyị na-afụ na nlọ bụ eziokwu na ọ dị. Ike agwụgo ha. Ike agwụgo ha. And you are wondering where is the source of your power coming? O nwere ebe ike mmadụ si na-abụrụ na arụsị. Ọ bụrụ ọba ịgwọ ọgwụ. Ọ bụ na ije jesi mmadụ gwọ ọlụ gị ọgwụ, onye a nkechisi ọgwụ ahụ nye gị, ọ kọmand o nyere mmụọ ahụ o wee sobe gị ka iji arụ ọrụ, ka iji eme operate. Mana ọ bụrụ na gị nwa na onwe gị na mmụọ na arụsị dị na mma, imego onwe gị introduce to mmụọ gị na mmụọ a dị na mma, mgbe ọbụla ị kpọkụrụ mmụọ ahụ gwa ya okwu n'ọnụ, ihe ọbụla ị gwara ya ka ọ ga-emerụ gị. Ya ka m ji wee sị na onye mmụọ na-anụrụ okwu bụ onye na-enye mmụọ ihe. Ọ bụ na ide enye mmụọ ihe, dat mmụọ enwere ike ịnụrụ gị okwu. Ọ ị na-enye mmụọ ihe, ọ na-eme gị na ọ na-anụrụ gị okwu. Afọ gị nwa ịkụ mmụọ mba, o nwere ife ị ga-eji wee kụ mmụọ mba. O nwere ife ị ga na-eji na-eme mmụọ ahụ appreciate from time to time. O metụta gị n'obi, you do something, ọ na-eme gịnị, ọ na-asụrụ gị ụzọ, ọ na-eme gịnị, ọ na-agbalụ gị ọgụ. Nwaanyị amụsụ a na-agwọrụ gị ọgwụ jeluje rie amụsụ ka o welu wee na-amonitọ gị, onye afụzie gị ya na ọsa na-eme. Nwoke amụsụ afụzie gị ya na ọsa na-eme. Maka gịnị? Na ibuzi ike karịrị ike ndị amụsụ. Chetakwana ka m onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ya bụ, ọ bụrụ na o nwere ajụjụ nwere gbasara ihe nkụzi taa, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ na-ịchọ ka agbaalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ, echefukwana dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ka emesịa.